Hey, ndị agụlụba anyị ụnụ ahụgo na ụzụ ada ana ebe anyị nọ bụ be Nnebikeze na nke nwa enebe ekwuru ọ na oyi ozu ya bụ ihe a mgbe a na-ekwu kedu ka a ga-esi wee mee ka ụzụ na-achịtebe agụ mana anyị wee na-ekwu ka ndị ọnụ n'ezinụlọ n'ụlọ ndị ji ego akaji akụ na agụrụ na-achọghị ka ụzụ na unu wee kwadie ka e wee mee bidokwa ụzụ mana ụzụ nke anyị chọrọ ịkpụ kịta abụrụ ọzọ ụzụ nke ndị gboo ndị baịtara electrical equipment enwere nke eji ahụ eko enwere nke eji ebi igwe enwere nke eji eme ihe dị iche iche ka o wee dị izi ka anyị wee lụpụtaba ihe na ndị be anyị were akara aka anyị ma megide ama nna enwere electrical equipment enwere mechanical equipment modern equipment ọ ya maka anyị chọrọ ka ndị be anyị wee nyere aka ka e wee mee na-agụrụ ọdụ ọtụtụ ebe ụmụaka mụọkwa ụzụ maka ego dị ya ofu ọgụ a na-eli ya 8,000 7,000 kịta ịgbọtagwo ọgụ na-atọ na-ede ma ọgụ na-abụ na-ede iji close to 20,000 ọ yawa bụ empowerment biko nụ ndị be anyị sikwe n'ike agụrụ Enugu ụlọ dị mma ndị oyibo ọ agụrụ bụ oyibo enwere na Igbo niile daalụ ndewo